5 minutes. Onye ọbụla malụ n'ọlụ. Onye ọbụla malụ n'ọlụ. Biko mmụọ na-agba mụ na-apụgharịsị na n'ọgbọ. Ọ bụrụ na mmụọ na-agba mụ na-apụgharịsị na mmụọ na mmadụ ahụ esi nkọ. Biko nụ. Ịzaga nọ n'ọgbọ. Mmụọ ya akarịkwa taa. Nwayọọ. Ịzaga. Na mmụọ etoko ogo ọ bụrụ ka ụmụ Ịzaga aka. Ịzaga na-emekwa na eze mmụọ na-abata. Unu mana nne mmụọ abatago. Na-azụ nwa. Ịma na nne na-ejere oge ka ọ meta ụmụ ya. Nna abịa dọkịta. Deme Ịzaga daalụ nụ. Ịzaga daalụ nụ. Ebe eze mmụọ ka ọ na-abata. Three minutes. Three minutes. Ịzaga daalụ. Ọkwa chukwaga Ịzaga afọ mgbe chukwara ya ne. Biko mmụọ elika. Nke batasi chukwu anya ka ọ chaa ka ọzọ bata. Mmụọ ga-agba ebe a taa ka fọrọ 200.